nga na mbreni taa. Rotu heke de Jesu lima ahịa taa. Chi m. Jesu! Bịa o, kwụsị nga ahụ. Ịlọla. Elee ka ị gbajekwuru aka n'ukwu dịka onye shebara na Echi na meeting, afọ kemgbe taa anyụ na m fa anyụ na m ugboro ise. Anyụ na m ugboro ise. Enwere m kwuru gị ime ahịa abụọ chimegejiri agụkwu adịka ịnụ ahụ emewe ni adịka ịnụ ahụ enọwa n'ime latrin si akwụkwọ ga nọwa n'ime latrin adịka ịnụ ahụ nọwa n'ime latrin ọ wepụ gị anyị ime ahịa abụọ wee jebugharịcha m ebu were pụọ na na m wee ya mmiri ga-echukwuru ya gị nyụcha ga were wụsịa ya flọshịa ya flọshịa echukwukwere n'ime latrin akwa akpụgidere m gị adịghị ebe m ji m ji aka ozu nna gị anọdụ ebe nakwarịta nkọwa gị ee chi m na mkpala nye akwụ ga nọwa n'ime latrin akpụgbuchire ndị mmadụ mma kpụgidere m ndụbụisi nwa m nwa gara dịdị m mkpa ifu ndị adịghị adịghị hụ na-agata nne bọtụ akpụgbudere m ya gara dị m mkpa Chineke riwekwa otuto ke m gakwutere nwa nga ọ gajiri je enyi anyị ụlọ Chineke na mkpụrụ na nga m ji enyi anyị je zụrụ azụ. Ayẹlẹ o, ìbọ̀sí o.